Yes, in this life, there are migrations. People migrated from somewhere to somewhere. But if you trace the origin, I don't know where the first people migrated from, as in talking about the whole world, but people migrate to meet people in places. Just like when the Omochime was coming from Idu, from Igodo, as President Bini, when they were returning, they met some other people in Onitsha, some other Igbo people, and some at the upper part of Onitsha, there are some Igalas there. So all of them presently are Onitsha. That's why they have villages. Those villages you are hearing in your town, those villages you hear in your own town, yes, in your own town, they are different people. They did not come from the same place. But what we consider is probably there are people that came first. People that came first usually are the people that crown, the king. Depends on the village anyway. So that is how it is. Those different village names are different people from different areas. You see? And you don't come to an area where you don't have similarity. People don't migrate to places to settle where they don't have similarities. Usually there must be common things for them to be accepted and be given their land, freely for them to settle down. There must be similarities. That's how I believe it happens. Very sacred place, actually, for the Igbo people. We are in a place that called Obu, God. What does the word Obu mean? The temple of God. According to the legend, and according to some historical information, the question is how the Igbo people, by the way, the word Igbo related to the word Hebrew. Obviously, when they first came here, they asked him, who are you? They said, we are Hebrews. Well, they said, well, no, Hebrew, we are Igbos. That's how they got the name Igbo. And we are inside, right now, show them the temple of God. So, remember, the 10 tribes have been exiled. Many people around the world are now asking a very surprising question. Could the Igbo people of Nigeria be connected to the ancient Israelites of the Bible? In this video, 3 foreign commentators react in shock as they hear the story of an Igbo man who boldly said, I am not Nigerian, I am Igbo, I am a Jew. They talk about the growing Jewish communities in Igboland, the painful history of the Biafran War, and why some Igbo people believe they may be part of the lost tribes of Israel. Let's listen to their discussion and then break it down. If you go to the government of Israel's website on their view on the lost tribes of Israel and who's from the house of Israel around the world, you'll notice one of the most common names in that report is the Igbo tribe, the Igbo tribe. And these are about, 40 or so million people in Nigeria that self-identify as being Jewish. And now there's, 60 Orthodox communities in there who have converted and are practicing Judaism. And the leader of the Igbo people, ruling over them, is trying to, create an independent Jewish state. And they have a whole Jewish revival going there. It's fascinating. And the government of Israel is loving it and they're supporting it. And Jewish people are making documentaries about it. And it's like the most exciting thing ever. And it's giving people a lot of biblical renewal. I just had a Lyft driver yesterday telling me about all this, and I was kind of like, all right, what? It's all true. What you talking about? It's crazy. So your Lyft driver was Igbo from Nigeria? I'm so sure that's what he was saying to me. Yeah, all this stuff. He was saying that he said Israel's been supportive. So anytime I'm in Israel at the Western Wall and I see a Igbo man, I could tell because they're wearing Nigerian outfits, I say, are you Jewish? He's like, yeah, how do you know? And I'm like, well, bring it in, give me a hug. No, that's what he said to me. He picked me up at a Jewish community center. He goes, are you Jewish? And I went, yeah. He goes,
this place, this is house of worship, or this is what is this place? And I told them what the JC. It's like, it's a community center. They do events. It's about building community. They do all sorts of. They take people from all races. I said, yeah. He's like, I am from Nigeria, Igbo. He didn't say and when I said Nigerian, he's like, not Nigerian, Igbo. Yeah. Not Nigerian. I am Igbo. I am Jew. And we're trying to do what Israel did. They're supporting us. Then he started going on this whole thing. Yes, because Nigeria is just a name that the British threw onto the amalgamation of a bunch of different tribes there that destabilized the region and led to a genocide and a Holocaust of the Igbo people. When in the 1960s, millions of them were systematically killed and murdered. Yeah, he told me about that too, but I was running late. So it's so this is so relevant because we have such a never again Holocaust theme, but these people had it. But what is mind-boggling to me, which I can't imagine why this is not in the news and not spoken about, is that a large chunk, more than a fourth of the transatlantic slave trade. Welcome back. Let me break down what happened in that conversation. Many Jewish people are curious about Igbo. Over the last 20 years to 30 years, the Igbo story has attracted attention among Jewish scholars, rabbis, and documentary makers because some Igbo communities practice Judaism. And you wonder, where did they learn this from? These Igbo communities keep the Sabbath, circumcision, and certain Old Testament traditions. Some Igbo traditions resemble ancient Hebrew practice. That is why rabbis visit Igbo communities. And that is why Jewish filmmakers make documentaries. Some Igbo Jews travel to Israel. So when those guys said Israelis are fascinated by them, that part is not completely wrong. No, it is not wrong. Secondly, the lost tribe theory, the idea that Igbo people might come from ancient Israelite, is one of the many lost tribes theories. Other groups that claim similar ancestry include the Beta Israel, that's the Ethiopian Jews, the B'nai Manasseh, the Lemba people. And some of these groups were later recognized as Jewish by Israel after formal conversion. The Igbo case is still being debated. Now, let's look at the third one, the Lyft driver story. That part about the Lyft driver story, proudly saying, I am Igbo, not Nigeria, is also believable. Many Igbo people strongly identify with their ethnic identity first because Nigeria was created by the British in 1914. So we were first Igbo. We have been living our normal life as who we are before the identity as Nigeria. And that is why if you meet some Igbos and a lot of people, they will first tell you, we are Igbo before we are Nigeria. So several ethnic nations were forced into one country called Nigeria. And some people do say Nigeria is colonial. I am Igbo. You hear similar things from Kurds, from Catalans, and from Scots. You hear also from Palestinians. So that statement is political identity, not just religion. The Biafra War mentioned. When they talked about genocide in the 1960s, they were referring to the Biafra War, what happened around that time. Some say the Nigerian Biafra War. During that war, the Igbo region tried to form Biafra. There was Biafra. Biafra actually existed. But Nigeria fought to stop the separation, which has already happened. And massive famine, starvation killed millions. Some say hundreds of thousands, some say millions of civilians. There are images of starving children from the war that actually shocked the entire world and led to the creation of the humanitarian group, Medicine Sans Frontiers. So the war really did leave a deep historical scare on Ndi Igbo. Now let's look at why it sounded mind-blowing to them. To Western audience, the story feels dramatic because it combines biblical prophecy, Africa identity, Jewish diaspora, colonial history, civil war. So when they hear
an Igbo man say, we are Jews and we want our own nation? It sounds like a modern biblical story unfolding, even though some people could say the reality is more complicated. Something they probably didn't understand, some of them. But one thing those guys may not fully understand is this. Most Igbos today are Christians, not Jews. There are Jews, the ones that identify with Judaism. And the largest churches in Igboland include the Roman Catholic Church, the Anglican Communion, Assemblies of God. Then you have the Jewish Igbo communities. They are not very much, but they are growing. Here is the interesting truth. The Igbo story is unique because three identities overlap. You talk about the African heritage, the biblical traditions, the modern political struggles. That is Biafra. That's why the topic keeps appearing in foreign podcasts, documentaries, and debates. And this is where we'll round up on this for now. In further broadcasts, probably, we will be shedding more light. Of course, it is already known that there is a relationship between Israel and Igbo. But the story could be told differently by different people. Meanwhile, viewers who want to hear you, what do you think? Add your comment on the comment section. If you have not subscribed to our channel, please subscribe. I am Azoka Oja. I say bye-bye for now. Very sacred place, actually, for the Igbo people. We are in a place that called Obu, God. What the word Obu means? The temple of God. According to the legend, and according to some historical information, the question is how the Igbo people, by the way, the word Igbo related to the word Hebrew. Obviously, when they first came here, they asked him, who are you? They said, we are Hebrews. Well, they said, well, no, Hebrew, we are Igbos. That's how they got the name Igbo. And we are inside, right now, show them the temple of God. So, remember, the 10 tribes have been exiled. I know from birth I'm a Jew. Only I know that my forefather missed the way. I grew up alongside every other Igbo youth. We kept on hearing that Igbo people came from Israel. There was a story my mom told me at the age of 6 years. I never forget. He said, the Igbos are Jews. Israel, Adonai Eloheinu, Adonai Eka, Melekula. This is the story of the Igbo, 25 million strong, a people once under siege by their very own government. Biafran, of road and bush. At Abakaliki, a district administrator stayed behind. His mother and father are with the Biafrans, but he and his wife, Igbos, cast their lot with the federal Nigerians. A divinity student, he told me that the Igbo, the Biafran, feels it appropriate that he be likened to the Jew. If we are to be likened to the Jews as we like to be, it means we are a chosen people. We are the people with the grace of God in Nigeria. Sorry, this is not being proud or selfish. In 1967 to 1970, more than 8 million Jews, they killed them in Nigeria, called Biafra. In Nigeria, we have different tribes in Nigeria. The only tribe you will go, you will see Jews in Nigeria. That tribe is Igbos. Igbo. Igbo is only place, is only tribe. If you come in Nigeria, the only tribe you will see the Jews is Igbo. 1967 to 1970, more than 8 million of Igbos were slaughtered by the Nigerian government, sponsored by the Britain. One bishop, he said that he's from Igbo. His ancestor is from Igboland. And Igbo, they call them black Jews in Africa. My ancestors were Igbos from Nigeria.
And Igbos are called black Jews, that they're industrious, that they go after things, that they're hard-working people. So all the way back in my DNA... Igbos are Biafra. But the world keeps silent for what Igbos are going through in Nigeria. The world keeps silent what the Igbos are going through in Nigeria. They keep silent. They massacre them, millions of the Jews. Massacre them in 1967 to 1970. Massacre them even till today. Igbos are facing persecution in Nigeria. Well, some facts still remains that some people have different view of origin of the Igbos. That's why it's vital that we get these things straight. I'm not doubting the fact that it could be that people from different area made up Igboland. It's still possible. So, but I don't know. But let's listen to what this person has to say about the Igbo origin. Ụmụ Igbo ekene m onye ukwu kene onye nta ekene m ndị eze niile bụ ndị Igbo na-ekene onye ọbụla biko eji m asụsụ Igbo wọchọ ịkọ nta n'obodo m even though Igbo kpọ history ọ bụrụ na I know how to speak but I want to speak my mother tongue ngwere ya kọsizie ndị chọ ime translate can translate the language but ka nwere asụsụ Igbo kwuo na mbụ a na-abụ mpụta n'afọ na social media ụfọdụ na-asị Igbo bụ the white people nyere fa the name. No, Igbo ụfọdụ asị na Igbo bịa from Israel. Mba, the history ndị Igbo planụrụ onwe fa from gboo enwe eze nwee eze mmụọ nwee ndị na-akọ ntọala Igbo achọrọ ka onye ọbụla na-akọ ntọala Igbo achọrọ ka onwe ndị na-akọ ya ka a ghara ime mistake maka ụfọdụ kọọ n'elu ụfọdụ kọọ n'ala. Then Igbo bidoro ebe a na-akpọ Igbo ukwu. Igbo bidoro ebe a na-akpọ gịnị Igbo ukwu. From Igbo ukwu ndị izi bụ ụzọ pụọ obi bụ ndị a na-akpọ nri bụ ndị izi from Igbo ukwu pụọ obi gawa n'ebe a na-akpọ nri. Ebe a na-akpọ nri from there ụfọdụ sikwa na Igbo a na-ebu Igbo na-eri nne na-ehi nne a na-apụ Igbo ukwu ndị izi bụ ụzọ bụ ndị nri ndị bụ powerful people kafa bụ pụọ omesịa ndị a na-akpọ ndị Afikpo pụọ Ụmụchukwu ndị Afikpo ọ bụ n'Afikpo Abia steeti Ugwu kafa si pụta. Yes, okay. Ụmụchukwu pụọ ebe a na-akpọ Alọchukwu today ha pụọ ndị nri mmụọ na ekwebe afa bube ndị na-apụ obi wọpụ ebe a na-akpọ onwe ndị a na-akpọ ndị Agbaja from nri ka a sị kpa Agbaja nọ n'Enugu steeti. Agbaja, yes. Then a na-amụkwa a na-abawanye a na-apụ obi like ndị a na-akpọ obi Igbo na Abia steeti obi Igbo Igbo ka ha si wepụ obi because oge abụ onye na-apụ ịpụọ ịkọ nka. Then ebe a na-akpọ Anaọma today ruo ebe a na-akpọ ruo mgbada ebe a na-akpọ Igodo emezikwa Benin ife na onwere ndị bie ọ ndị a ka a na-akpọ oru asụghị oru n'Igbo. Oru ahụ minụrụ ebe a na-akọ ugbo oru n'Igbo ma Anaọma ma ebe Isoko a ma ife na onwere ndị bi di ya ife na-agba ọfịa ugbo ka a na-akọ di ya. Then omesịa enwere ndị a na-akpọ ndị from nri ha muvuo gawa n'ebe a na-akpọ ụmụ so from nri a na-amụ na-agasa before Eri na ụmụnne ya si from Egypt after Joseph nwụrụ fataba the first afọ na-atọ oge afọ fasi ebe a muvuo Eri na ụmụnne ha si ebe a muvuo woo rute n'ebe a na-akpọ Oji na Ọmambara ebe a na-akpọ ụmụneri guru from nri ka ha si mana ịmarụgo oge a wabịa ha na like people are not the village or community ka na baby kono mmadụ ilo nne ebe niile for warfare of omoro ndị bie so agụrụ bụ ndị bi na that community a na-akpọ ụmụneri today agụrụ afọ from nri
mgbe erife na ụmụnne fa bịara di afafụ na onwe ndị bịa ebe a ịwọchi onwe sọ hịtara gba so na mgbe ha bịa mgbe eri ha bịa na onwe ndị bi na ana na-akpọ ndị gboo all the people yes ndị gboo bi na all the Igbos yes eri bịa mitie fa dia oge fa bịa mitie fa afụ na onwe ndị bi dia so ha kpakọzie with the people ajụọ fa na fa chọrọ ịnọ dia ka ha chọrọ ịnọrọ onwe fa fasị na ha chọrọ ka ha bịrọ ngọ ka ha bụrụ the people bụrụ eri then oge ha mere fa ewo send some people ewo bịa because na onye ndị na-achịnụ asị oge a na-eme na igbe enweghị eze igbe nwere eze enwere ofu eze na ala Igbo then eze nri oge a na-agwa Bini emebe exist nothing enweghị ife ka Bini then eze nri ha bịa meet send their people ndị a na-akpọ like delegate ha bịa meet eze nri agbasa afife anyị eme fa mechaa omenala ekwesịrị ime asị ndị chọrọ ịbụ ndị chọrọ ka anyị niile bụrụ ofu eweba afa n'ụlọ adụnyegoro Igbo datịsị ebe a ka esi nweta ma a na-akpọ idunyere Igbo idunyere Igbo ife ha bụ after emechara omenala ekwesịrị ime eshie dị eshi asị idu owegbe ha na ebe ọbụla famasi idu because ịmara oge afa ha asụ Igbo ọ ndị bịara abịa ka ha bụ yes agba ha na ife anyị eji amafa na ụmụnne ọnụ si ya na ụnụ bụ ndị idu anyị amarụgo na ụnụ ụmụnne anyị yes unu si ha na unu bụ ndị idu ha bụrụgo ụmụnne na ha marụgo na ụmụnne anyị den onye fa na wosifa frọ ndị a ma obodo a na-akpọ obodo idu ma ndị a na-akpọ ihe idoma ife bụ idu ọma enwere idu ọma obodo idu na idu ife then idu ọma ka ha nọrọ ebe ahụ na-ebuzi mmụọ a na-ebu ha na-ebu a na-emesi a na-anọkọsị wute Igbo na ndị nke bịa na-anọkọsịzie tugeda a na-eme then ndị abụ ụfọdụ na-asị anyị bụ ndị Igala anyị bụ nke a nga Igala bụ Igbo language Igala yes onye abụ Igala the main person jere ebe ahụ si dara bụ onye a na-akpọ second then ka eri ahụ mụọ nwa ọba nwa ya after that obodo ha metiri agụrụ eri ya that is ọba ya agụrụ eri maka onwe ndị bi na anaghị na-akpụ agụrụ ọba nke ya agụrụ so abụrụ agụrụ eri second son ya wụrụ ọbatala bụ second son of eri third son ya bụ ataneba mmụọ nke a na-akpọ Igboedo ụmụ gasịkwara ụmụ nne nọ ndị nke mma afa ha then diọkpara biri na be nna ya ọ batara amụba nwa mụọ nwa mụvuo ebe a na-akpọ obodo idu maka ha nwe obodo ahụ then ha nọrọ ebe a na-akpọ ha obodo idu oge ha nọ ebe a na-akpọ ha obodo idu ọ batara bụ mụvụ ebe a nwa ya ọ mụtara ubi aja first son ekpoma second son ya bụ that is second nwa ịbụọ ya bụ ugbo ka mkpa ọ batara mụrụ ugbo ka mkpa mmụọ mmụọ awụchi mmụọ kekwa onye ọzọ ọ mụkwara ọtụtụ ụmụ nwa ikpeazụ ya bụ urobo da na urobo today last son ya bụ urobo ọ batara amụrụ ụmụaka na-aghọta mmụọ last son ya bụrụ urobo ha nọrụ di ya before that aza abụrụ igodo maka igodo n'ime igodo bụ asụsụ Igbo mana ụfọdụ amalọ all the way igodo n'ime igodo asụsụ Igbo igodo bụ iki onye ọbụla ma igodo n'ime igodo then aza bụ ife a na-azagodo ebe ahụ bụ obodo idu ka a na-akpọ ya then ebe a ndị bụ ndị a n'ọma onye ọbụla mana obodo a bụ Eze Chime bụ onye nri nwanne ya nwoke bụ Ikachi m ndị a na-akpọ Ika ịmara wụya Ika fumi of Ika ha marọ Ikachi m bụ nwanne Eze Chimere Eze Chimere a na-akpọ Eze Chime ha si nri wee bịa the first place Eze Chimere and ebu na ebe a na-akpọ Isiri Ukwu n'obu ụzọ nọrọ before wee mụvuo igodo Ikachi m nọrọ ebe a wụọ mmụọ Agbọdike ndị a na-akpọ Agbọ mmụọ
ude ụmụnnede bụ ụmụnnede ude ụmụnnede ude like hearing the voice of my children ude ụmụnnede mana ụfọdụ amara wee ụmụnnede wee kọrọ edisi ude ụmụnnede onye bụ ụmụnnede ka agbọ dike bụ diọkpara bụ agbọ so ọmụgasịkwa nwekwara ụmụ ndị ọzọ ọmụgasịrị mana ịjụ onye agbakọta ọsọ na ya si Bini agbọ is older than Bini as a entity. Bini the oge ha nọ ebe ahụ nwere ife dịka Bini eze Chime gbadara anidu utu ụmụnne bife anya na-ama ịmarụgo ndị mgbe ochie ha ebe ọ na ebe ọ na ha nọ ha kpọọ ụmụnna ha bife ya na-ama ndị nke si Alọchukwu then Alọdị maka mkpụrụ ụmụchukwu ma pipo aghọtara ụmụchukwu bụ ha bi n'ebe a na-akpọ Alọchukwu bife Alọdị the brother of Eri utu ụmụnne move that side ruo ebe ahụ ịjụọ onye ebe ka ọ bụ na mụ bụ onye Alọ nke ụmụchukwu frontier ka esi nweta nne m nwetazie Alọchukwu because ụmụchukwu anọrụgo Alọ nke ụmụchukwu na ya bụ onye Alọ mana nke ụmụchukwu it's like I'm from Alọ from that is from this thing the village from there enwetaba akpọba Alọchukwu dominate ya mere anybody si ebe a move na if I ga na part of Anambra State and some Imo State enwegasịrị ụmụchukwu dị on this ebe a mana Alọ mechazie make one move so ntu a ka Igbo si na-abasa like na Anioma ndị Ogidi na ihe ala ihe mbọsị from Ogidi Okija achara Ogidi from Ogidi akịrị Ogidi from Ogidi many of people nọ na obodo a ịma na ife na-eme ndị ọ na-abịa ha n'ụbụrụ ha n'ụzọ nwa afa ndị ọzọ ya bịazi afa ha ka ya kọta mana m bịazụ n'aza afa village ụnọ Donda village then gaa na ịbata Ahaba maka ndị na-asị na ha si Igara Ahaba bụ onye nteje ndị nteje ka ha bụ ha batara obiri n'ebe a na-akpọ Asabatude Ahaba before Nnebisi ha bịa nyebi ha asị ụmụnne ndị ụmụdiana nyefa some portion ha nọrọ ebe a mmadụ pụtazisizie na Ahaba niile bụ Igara onye ahụ na-eme mistake ọ bụla eziokwu and Igara a na-ekwu ya the people then ka a ghara ihe ike ọtụga dị okwu azụ ka ọ na-edo people anya oge eze Chime gbadatara na obodo Idu then ndị si Alọchukwu bụ Ọhafịa Egbema and Ọhaji ha bụ ụmụnne ha nwa bụ ndị si Alọchukwu wee bịa obodo Idu ewu na ebe a wokwu ka ha bụ ime igodo then ka ha nọzi ebe a some people si ebe a move like before ha nọzi ebe a mana the second son of Ọbatala bụ Ugbo ka mkpa move go with some people ebe a na-akpọ Ife Idi Ife all the people bụ ndị izi bụ ụzọ ebe a that ife akpọrọ ya mgbe ha bara ebe ha kpọọ ya Idu Ife ha wụ nọrọ ebe a ife achịrị ebe a 17 years ka ha bụrụ eze di ya mgbe oge ha nọzi di ya Ọnịcha kịta muvuo gaa ebe a Ọhafịa ha ncha ha nwa bụ ndị Igbo bi na Ili Ife den ndị Ugbo Ọnịcha Ugbo ndị ebe a na-akpọ ya Ugbo ka mkpa bụ onye izi bụ ụzọ muvu Ugbo ka mkpa ahụ the son of Ọbatala Ọbatala the son of second son of Eri ha nwa bụ ndị ejisi n'Ọbatala ya o nwere interview emere Onion of Ife o ji na-agwa gị na Ọbatala no descendant of Ọbatala bụ ha nwa bụ ndị the people ndị izi bụ ụzọ ga-eri Ife yes nọrọ ebe a but oge mezie some people spazi oge enwere ebe a na-akpọ Yoruba enwere nne na Yoruba ife nwere oge a bụ Oyo I think yes and different names enwere Igbo yes enwere ife dịka Yoruba sef enwere Yoruba ife nwere bụ different name Ijabu so yes enwere Yoruba then some people see about that they meet about hancha nọkọzie the place until year 14th century
oge Portuguese batara Lagos oge ha na-abata onwe some black people ha kpọ bịa bata Lagos in the 14th century. The people camp on a camp. Then after that ha bido obodo ebe a na-akpọzi Yoruba today ha bidozie na-akọ nkazi some places. Ige interview nwoke ma kedafa ya some anagba na ndị a mere nke a kọnka mee nke nwanne ntu aka si kọnka ba that time ha mebezere destin ha bata Ile-Ife Igbo nọ n'Ile-Ife draw back natara Ọnịcha a na-asị Ọnịcha ebiro na Igodo Ọnịcha bụ ebe ha biri bụ na Ile-Ife ya ka ejiso Ọnịcha Idu Ado na Idu Ọnịcha Ado na Idu yes Ọnịcha and ọbụla Ọnịcha ga na-akpọ ife ọnụcha ọnụcha mana ịmago ọnụcha ahụ son of Ezechime. Then oge ha mezife ha na-achịgata back to Idu Igodo then abụrụgo Igodo n'ime Igodo ha nọtụ ebe a kike si na Igodo mini Igodo bụ key everybody man Igodo bụ key Igbo Igodo anyị na-akpọ Ugodi full fire na pronunciation yes Igodo bụ key so o nwere ike kpọkwa ya ịma Igbo nwere o nwere ike the way say pronounce if abụọ this in their dialect you know so Igodo bụ key onye ọbụla ma Igodo ime Igodo then oge ha nọzi dia from there nda Olamiyo I think ebe 16th century or this thing ka batara after ha mechara na northwest watazie na ime Idu obodo Idu. Then all the Igbos oge Ezechime ụmụ ya ehie na nne ndị nke si ife na si alọ mmadụ ababa n'ọba so mgbe ọgụ abịara so agha Idu n'ọba onye nwaba agha Idu n'ọba anụtere dị agha anụ dị agha nụtee ya aka then oge a na-anụzi dị agha the thing ndaji egbe but our people ejiri any weapon yes so anụtere dị ọgụ aka oge a na-anụzi dị ọgụ aka ndị ubi aja and the others move from Igodo chief to ebe a na-akpọ ha Ishan abụọ their name ha makwu the Ishan bụ Obini language ha ma ife omenụ ha move ha shift to them the old men and the young and the women ndị okenye nwoke na nwaanyị wuchi ụmụazị move the youth stand ya na-anụ dị ọgụ efelife na-eme dị ya so ndị ma iselukwu iselukwu ekpebe ekpere ekpecha n'Igbo asị isekolekisipu iselukwu iselekisikwu then ha move the history then ọbụla sọfa ndị ọbụla nọzi na the place onye na-apụ ma ndị ọnja ma ebe na old men and the women wuchi ụmụazị chief to young men ka ha defend about the land on the process he defend the land ọgụ overshadow this thing after emechaziri overshadow ebe a ka dị nema Bini si bụ before enwere Bini yes the name yes from there akpọ Ile Bini from there oneche oge gọọmenti dice mgbe Britain bataziri ka ịmarugo ndị be anyị kpọ ha n'afa like this river Port Harcourt na Port Harcourt bụ Igbo ọcha ka ọ bụ mana after 1961 or 60 nwoke ma Elizabeth bịa kpọ ha na ekita akpọ nwozi ma na afọ ya bụ onwezi mazi na afọ ya Igbo ọcha talkers of nke chenjiri as of 18 something so ebe ahụ bụ ife ọ na-aza bụ Igodo ime Igodo then after the ayo Idu n'ọba ha kọnkaziri akpọba ya Ile Bini from Ile Bini oluze mgbe ndị abataziri change bezi etobini then from Idu ka si nwe Edo bụ n'ụbọchị a ka zawara Edo yesterday Idu until tomorrow ebe a ka bụ Idu land if you go so ndị a na ọma na-eme na fabụlọ ndị Igbo na ha si like ndị Agbo ma ndị kedafa mba ndị Agbo na ndị Rivers State ndị Ikwere na onwe fa mana fa hesilo fa no so na ndị jere Igodo
ndị gara igodomigodo ndị amọkụ na ndị kedafe ikpe bụ ndị nọrọ igodomigodo mgbe the thing mere ntụ aka ha si move back. But after the wars, onye ọbụla na-ewu ya believe ya Ikwere is older than 11. Kekwa mbọsị the Benin our name. Ikwere may go exist for a long time before now. These people na ekwu na say anyway no because if I cause na ekwe the history able agha ekumeku. After the ekumeku, Britain get destroy Henry. Destroy and destroy Yaro. He paid the history, Igbo history. When I'm in the history because all the rules of war. I'm going after now when they do the history. Now I am even now time to time no need disappear as entity. All like that. A good history and everything. No can not consider and call on the thing to accommodate minus this thing now. I won't need otherwise enough or this thing. I'll try Igbo if complete. On na corona, man. The same one, all the go quiet. So all like this, careful. The buy and make an equal anoma Macapolia and Yoma for that boy and Noma, Mana and Yoma, and in a booth. Macana for Anama for the Asana Annie and Can Igbo Napan and they got no Ufifa Cobo. It's one thing, yes. And Yoma Boanibo. Ndị na-ebu na 75% of or 80% of ndị anyoma bụ from Nri and Nri Ogidi and kekwa obodo Asabasi Nteje ndị bụ ndị bi na anọma anya mere afa niile dị na anọma ji bụrụ afọ Igbo iburu ụzọ for example na ọ bụ na mbata n'obodo a kịta obodo ndị bi na ya azawago Obinna mbata mmaghị si na ha ya azazi obi na mbata mma join erifa na Biafra ndị niile bi na ana anyị aba anyị ọma bụ ndị Igbo ha biri ebe a before ndị ifisef ndị a si na igodo igodo gbara ọsọ bịa nje bụ ndị Igbo bi na igodo ọgụdazie akpọchikata ha azụ ha wọnụba ọgụ oge a na-anụzi ọgụ so ndị abi bụ ndị igodo bi n'ime bi ebe a kịta a na-akpọzi ndị bi n'Igbo ije na igodo Obiniland a ịyafụ ndị na-ama obi akwa na-abụ ndị na practice for market day n'obodo Benin the people ndị si ana Igbo bi ebe ahụ ndị bi na Diana before the agha wọda so ife na-ekwu bụ na anyị ọma ndị Igbo ma ndị Anambra ma ndị Imo ma ndị Ebonyi ma ife niile bụ ma ndị gọvanọ anyị ụlọ n'ife anyị na-ekwu biko sọpọtụ ọ na-ana maka ọpụta ka ọ bụrụ 6 steeti South East pere mpe kepụta steeti ọzọ dị ya biko anyị ọma ma ndị kweta ma ndị ekwetara ha ya ekweta ka ekepụta anyị ọma si hapụgodo adada onye bụ na ekene steeti ọzọ ekwu okwu adada mana fọ na abụ anyị ọma ka anyị fokọsụọ na anyị ọma mgbe anyị nwere taịm ọzọ m na-ekwu maka ife gbasara Ikwere ebe fasi Ikwere si from Alochukwu m na-ekwu ihe kwuo ma ndị a na-aza Ejo ma ndị Otie na ndị kedafa ya Karabari and Begama on the Alo jere ọkụ azụ Ejo bụ ije ọkụ azụ so mana taịm adịrọ amụnwa ebighị obodo a mgbe ọbụla m batakwara nkọneti enyi m nwoke n'obodo Igbo ka m bi mbịakwa anyị ekwuo mụ na-enwekwara ike anyị mee taịm anyị eme na Facebook anyị ata akọ ka ndị be anyị na-ama ebe fasị maka mara so na esi Benin na ya si ebe a si Benin bụ 16th century ka enwe nne m Benin ife bụ ebe ahụ igodo until Portuguese bịa so ọ bụrụ ife nwere ikwu na ụmụnne anyị ndị a na ma ndị politishan ma ndị ọbụla sọpọtụ ọ na ya maka ọpụta ka unu nwee steeti unu ọsịgo na ụlọ abụrụ Igbo unu ji ụgwọ asọ ife unu bụ ndị Igbo unu ji anaghị bụ ife unu bụ ndị Igbo unu jee Benue steeti ebe ahụ ife unu bụ ndị Igbo ife ise bụ ndị Igbo na onwe ha makwa na unu bụ ndị Igbo from Western Igbo to from Midwest Igbo from there Bendel Igbo to Delta Igbo na asụrụ na abụrụ ndị Igbo mana mkpụrụ mmadụ na-abụ na mkpụrụ mmadụ tọ ndị na-asụrụ abụ Igbo the majority atụrụ vote kịta ebe na 90% of ndị a na-ọma abụ ndị Igbo ha yi ekwetakwa na ha atụrụ vote asị Igbo so ọ bụrụ ife nwere ikwu bụ ndaalụ na ụmụnne m daalụ rinne. Alright, viewers, we are done with this video, and like I told you, bring in your contribution, your ideas, and your submission about this video is very important. Well, I am still Chinedu until I come your way next time.